Ndewono. Ndeni la asụsụ na amasị. Ndewono. Abịakwala m ọzọ taa. Ezigbo obi ụtọ na-eme m maka na ndị Igbo etetele n'ụra. Mana na ha ga-elezi asụsụ Igbo anya. Some people have predicted that Igbo language may die in the next 20-something to 50 years because of total neglect on the promotion of that language. Asụsụ Igbo agaghị enwu. Ndewo. Ndị a bụghị amụma ebughị ha n'efu. Asụsụ Igbo agaghị enwu. N'ihi asụsụ Igbo nwụọ, o gosi na Igbo anwụọla. Asụsụ Igbo ga-adị ma anyị nwere ọrụ anyị ga-arụ ịhụ na ọ ga-adị. Abichidi, kụziere m Igbo. Abichidi, kụziere m Igbo. Abichidi, kụziere m Igbo. Abichidi, kụziere m Igbo. Efigigbighighi ii Abichidi, kụziere m Igbo. Efigigbighighi Abichidi, kụziere m Igbo. Ndị nne na nna, unu wụ ndị mbọ ga-asị asụsụ Igbo dị ndụ ma ọ asụsụ Igbo nwụọ. Bidonụ na nwata kụziwere na ụmụ unu asụsụ Igbo. Kụziwere ha asụsụ Igbo. Ọ bụghị naanị ịkụziri ha bịa gawa. Asịghị na ọ bụ ihe ọjọọ ụmụaka anyị ịgụ akwụkwọ mụtakwa asụsụ mba ndị ọzọ dị iche iche. Ihe ọjọọ anyị kwesịrị ịkatọ bụ na ụmụ afọ Igbo na-asụcha sụpịrị n'asụsụ Bekee sụọkwa n'asụsụ mba ndị ọzọ dị iche iche sụkarịa nọ a na-akpọ iche. Mana ha amaghị otu mkpụrụ a n'asụsụ Igbo. Gụọrọ m ABCD. A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, A, B, C, D, F, G, G, A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, A, B, C, D, F, G, A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P, Q, R, S, T, A, B, C, D, E, F, G, H. Biko, gụtụrụ m ABD Igbo. Biko. Ngwakwanụ gụtụkwanụ m ABCD ka English. A, B, C, D, E, F, G, H, I, J, K, L. Kwụsị. Nwa gị ọ nọ n'afọ ole? Ọ na-afọ 3. O nwere ike gụrụ anyị ABCD? Si ya gụtụrụ na ABCD. A ga-agụ nwa Chidebere gụọ ABCD shout. Chidebere gụọ ABCD nke Igbo gụọ. Ọ maghị ya? Mgbe na anyị ga-ejisi ike kụziekwere eke Igbo. Gụtụrụ anyị ABD Igbo praịmarị. M na-agụtụkwa obere otu mmasị. Ngwanụ gụọ anyị ka anyị lee. Agbechede ifikidede kịkọdịsị. Ọ bụla ebe Ngwa gụtụrụ ya ka obi dị anyị. A, B, C, D, E, F, G, H, I, J, K, L, M, N, O, P. Gụtụrụ m ABD Igbo dịka unu si gụọ ya oge ị na-aga ụlọ akwụkwọ praịmarị. Ọ dị n'anya. Kama gbalịa biko. Okike m ha. A, B, D, E, F, G. Nepa werela ọkụ. Biko gụtụrụ m ABCD. Ya dịka unu sikwere gụọ ya oge nọ n'ụlọ akwụkwọ praịmarị. A, B, C, D, E, F, G, H, I, J, K. A, B, C, D, E, F, G, H. Ngwa chere. Gụọrọ m ABD Igbo. A, B, D, E, F, G, B, N, I, J, K, L.
ụgbọ anyị ọ na-aga n'ihu ka ọ na-ala azụ. Ndị Igbo ka anyị chetụkwanụ n'echiche maka asụsụ anyị. Ahụ akaghị na-egbu okenye, aka egeghị na-egbu nwata. Kwuodoro ụmụ unu ihe ndị a, ọ ga-afọkwanụ na ha hapụrụ na ha agaghị asụ Igbo. Kụziere ha mgbe ha dị na nwata. Ntụta nnụnụ n'ụzọ, eme ngwa ngwa emeghara ọdachi. Unu biko kụziere unu ụmụaka mgbe unu nwere ike, mgbe unu dị ndụ, n'ihi na ụwa woo ọsọ mkpeshi. It is a relay race. Ọ bụrụ na ị na-agba ọsọ mkpịsị ga-ejide na ị gaghị enye ya nwa gị, oge a chọchara gị ma ndụ gị gafee n'ụwa, kedu ihe ụmụaka gị ga-enye ndị na-abịa ha n'azụ? Ọ ya mere anyị ji na-ebe na-eti, biko unu ekwela asụsụ Igbo nwụọ. Lekwenụ ụmụ unu, ọ bụ ndị kacha mkpa. Ama m na ndị na-ebesara akwa bụ ndị nwere ike ime ka asụsụ Igbo dị ndụ. Unu ekwele ka mkpu anyị na-eti ka ọ wụrụ ihe lara n'iyi, ihe furu n'efu. Kụziere na ụmụ na asụsụ Igbo. Ndị eze, ndị nọ n'ọrụ gọọmenti ebe a na-ahazi ịmụta akwụkwọ, Ministry of Education, ndị ụlọ akwụkwọ dị iche iche, maka ndị gọọmenti, maka ndị private. So please catch them young. Teach the children when they are young, and when they grow, they will not depart from it. Your children are the next generation of Igbo-speaking people you are going to leave behind when you are gone. Bikono, kụziere na ụmụ unu asụsụ Igbo rijuru afọ, ilu Igbo, akpaala okwu. Lekwe na akwụkwọ a ọ ga-enyere unu aka. Ilu Igbo. Ndị Igbo na-asị, ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Proverbs are the palm oil with which words are eaten. There are also what we call idioms. Idioms, we na-akpọ akpaala okwu. Akpaala okwu or idioms are similar to proverbs. In fact, there's a very thin dividing line between idioms and proverbs. Matutu ilu ebe ụmụaka anyị nọ taa, ha agaghị aghọta ihe a na-ekwu. Ilu Igbo, gị tụọrịa nwatakịrị taa, ọ baghị ha tụọrịa n'ilu. Hey, o nwere ka ọ dị. Gị gwa nwa gị, nwa mgbe iji n'ụkwụ, elewe anya n'ụkwụ, ele ebe iji nọkwana, ele ebe iji. Ama na-asị ya, were nwayọ, ejila ike eje. O nwere ike gị si nwa gị, agwọ nọ n'akịrịka, oche abịa ya mali onele, kedu ebe agwọ nọ, kedu ebe agwọ nọ. Amaghị na ihe a na-agwa ya bụ, o nwere ihe ike chọrọ imene, o nwere ihe ọjọọ chọrọ imene. Lekwa anya, enwere ike isi gị lela arịrị, ya na etu ekedekwa na arịrị ebe arịrị nọ. Jisi na ike kụziere na ụmụ anyị ilu na akpaala okwu mgbe ha dị na nwata. Ide edemede maọbụ ikwu ekwumekwu n'asụsụ Igbo na-arụ ụmụaka anyị ahụ. Nsupe maọbụ agụmagụ n'asụsụ Igbo na-enye ụmụaka anyị egwu. Ebe ha ga-arachapụ ihe ndị a niile dịka ofe nsala, dịka ofe Owere, ma asụ ya n'asụsụ Bekee. Ndị Igbo ibe m, biko, ọ bụrụ na anyị hapụ ịkụnye ume ndụ n'ime asụsụ Igbo taa, a ga-achọ asụsụ Igbo achọ na Naịjirịa na n'elu ụwa niile n'ọgbọ nke dị n'ihu. Tụfịakwa! Chukwu biko ekwela ihe ọjọọ. Unu lelarịrị. Agwọ nọ n'akịrịka. Ụmụaka anyị ejile ntakịrị hapụ asụsụ Igbo, malite sụwa asụsụ Bekee na asụsụ mba ndị ọzọ na-eleghị anya n'azụ. Ọtụtụ ụmụaka anyị taa na-eji asụsụ Bekee zaghachi ajụjụ ọbụla a jụrụ ha n'asụsụ Igbo. Kedu? I'm fine. Aha gị ọ gịnị? Ifeanyi Chukwu Honor Isaac. Eziokwu. Papa gị kwanụ? He's fine. He's fine? Chọmi. Kedu? I am fine. Papa gị ọ na ya? He is inside the house. Kedu ihe ọ na-eme? He is resting. He's resting. Asị gị kedu ihe ọ na-eme ka esi he's resting. Ndị okenye, unu lebara asụsụ Igbo anyị anya taa, mana ihe a ga-eme kwesịrị ime maka mgbe dị n'ihu. Anyị hapụ idozi ụmụaka anyị olu banyere asụsụ Igbo taa, kedu onye ga-ahazi asụsụ Igbo ma ọ bụ bulite ya elu n'oge dị n'ihu mgbe anyị na-anọkwaghị ya? Ka anyị malite n'oge chọọ nwa ewu ojii mgbe chi na-ejibeghị.
Chineke gọziri ndị Igbo mee ka asụsụ anyị bụrụ otu n'ime asụsụ atọ a na-akụzi n'ụlọ akwụkwọ na Naịjirịa taa, bido na klaasị praịmarị ruo n'ogo mahadum. Kedu onye Igbo ọ ga-amasị ma ewepụ ọnọdụ a dị elu enyere asụsụ Igbo na Naịjirịa na mgbe dị n'ihu? Kedu nwa afọ Igbo ọ ga-amasị ma ewepụ asụsụ Igbo n'ule WASC nke onu na-akpọ West African School Certificate Examination? Site na nleghara anya anyị leghara asụsụ Igbo ma akwụsị ịkụzi asụsụ Igbo, ihere ga-emegbu anyị, ọkụ ikuku ga-akọ anyị. Ka m kwuo ya ọzọ, na anyị kwesịrị iji ehihie chọwa nwa ewu ojii mgbe chi na-ejibeghị. Eme ngwa ngwa emeghara ọdachi. Ka anyị hapụ ịnọ na mmiri ncha abanye anya n'anya. Lee na akwụkwọ a, zụrụ ya, were na mụta ilu Igbo, werekwa ya na mụta kpaala okwu. Ilu Igbo dị n'ime ya dị 500. Nke ọbụla edepụtara atụgharịrị ya n'asụsụ Bekee ka o kwe gị ịghọta otu ndị Igbo si ekwu ya, nyekwe nkọwa otu a na-esi etinye ilu Igbo ndị a ma ọ bụ ekwumekwu ndị a n'okwu a na-ekwu n'asụsụ Igbo. Etinyekwere gwam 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 anọcha ebe ahụ. Etinyekwere okwu ntabi ire, tongue twisters. Ihe dịka Papa Peter patara papa patara Papa Peter patara papa nye Papa Paul. Gị na-ekwu ya ngwa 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 ngwa, ị ga-ebido tabiwe ire gị. Akwụkwọ a ọ ga-abara unu uru. Biko chọọ ya na ebe a na-ere ya, zụrụ ya. Ọ dịghị oke ọnụ, mana ọ wụ iji kwalite asụsụ Igbo ka ọ bụrụ asụsụ dị ndụ na-eto eto. Ga-abịa n'asụsụ anyị kwa na-ejiri mara Igbo n'ala azụ tụfịa kwa ọwụ ihe ọjọọ. Ihe o ji daala azụ wo gịnị? Ọ nwoke bekee ndị Igbo anyị sụga, nne na nna sụga. Onye chọrọ ije njem gịlịakwa ya sị aya na-eje travel. Ha nna m eje travel. Ihe ọwụdị nkiri Igbo ka ọwụ bekee. Nne na nna sụrụkwala n'Igbo. Igbo mara mma. Igbo dịka okwu ndị Juu, ilulu nịanụ, akụkọ nịanụ. Gị wụrụ onye Igbo, gị onye Igbo na-asụ, gị sụọ ya n'okwu Igbo, nye bekee agaghị ịghọta imeghe. Mana ugbu ọ gawa onye Igbo na-asụ, ya etinye bekee, ya etinye eke, ya etinye eke. Ọ dịkwa Igbo izudere anyị n'etiti ndị Igbo. Ana m asị gị na ndị ọ masịrị n'ibifụta akwụkwọ dị otu, Chukwu gọzie gị. Ka ndị ọchịchị obodo, ndị ọchịchị gọọmenti na skul ka ha bịa were akwụkwọ a, ha bịa were ya, ọ ka ga-adị tọmụtọ dị ahụ ebire nyeme nkụzi n'Igbo. Ihe mmadụ jiri lebara anya abụghị nke ya. Asụsụ Igbo bụ asụsụ Chineke nyere anyị. Ọ bụ asụsụ ndị dị ndụ, bụrụkwa asụsụ na-eto eto. Ya mere anyị agaghị echere ka ndị Bekee na mba ndị ọzọ bịa haziere anyị asụsụ anyị. Onye hapụ ịracha ọnụ ya, ụgụrụ ga-arachara ọnụ ya. Ndị Igbo, unu ejikwele maka Maazị Ọgbalụ nọ n'ọkwa ya taa were hapụ asụsụ Igbo dịka atụrụ na-enweghị onye nche. Anya bịa, iku anya amalite lewe ihe anya ga-ele. Ndị nne na nna, unu kwesịrị ịmalite mgbe ụmụaka unu dị na nwata sụwara ha asụsụ Igbo orijuru afọ. Ha zụlite, unu ha agaghị echefu asụsụ Igbo. Ndị eze ọdịnala, ndị echiri echichi, ndị ụka okpukperechi dị iche iche, ndị mahadum na ndị na-akụzi asụsụ Igbo n'ụlọ akwụkwọ, ndị gọọmenti, ndị ụlọ ọrụ redio na telivishọn, ụmụafọ Igbo ndị nọ n'obodo dị iche iche n'akụkụ ụwa niile, ọha na eze, unu anụrụ okwu niile a gwara anyị taa. Ka anyị bido tinyewe ihe ndị a niile n'ọrụ na-atụfughị oge ọbụla. Biko nụ ndị niile asụsụ Igbo na-amasị, onye ike kwere nwere mmasị, ya gaa mahadum ga-amụta ka esi ahazi asụsụ Igbo, kụziekwe n'ebe ọ dị mma. Jisi n'ike, ọ ga-adịrị anyị na mma. Asụsụ Igbo dịkwa n'ụtọ. Asụsụ Igbo ga-adị. Aladala m ne. Coronavirus nyewe anyị nsogbu. Ndewonu.